asọpụrụ akakpara mkpa ya kwuo onye siberenu ọ na-agbọ onye kpara oku ejerizi oku ya bụ enweghị onye ọrụ ọzọ bụ kama ezigbo onye isi anyị chere na omele aha ya nke ọma ka ghara ime ihe a na-akpọ ọlụpa enwere ike asị na ọ bụ ya Chief Dr. Mishak Nnanta mma Igbo ji egbu agụ nwanno nke Igbo land gburugburu ezigbo okorobịa PG, Abbas, JP, KSC, Akajofo Nibo, Nibo State. As far as this association is concerned, or if I can Ezigbo Lagos State, yes, the Asian Hazrike, OOL, Ezigbo Lagos State. Omrugos Rime, Oresai Bia, Kaimari Helemeba. Isn't those on the way Bama, here and Nico. How do you do it? Okay, again. Jesus. Aspanda, because of this version of Bobo, Ekraka. Onye a mkpọrọ ugbu a elere m anya n'akwụkwọ ọkpọ ya agwabeghị m ihe ọwụ ọ emecha mkpọ na ihe ọwụ Igbo kwenu Igbo mmanụ Igbo kwenu Igbo kwenu kwenu nke esi gasịrị n'ihu Gozie omume anyị ala ọ ya agazi Igbo World Union maka ọdịmma ndị Igbo ndị nne m ama ndị nna anyị nke echiri Anthony Owabu ọdịrachukwu mma Chairman Aspanda President Aspanda ya bụ Dealers Association of Nigeria. Oyabu, Bonisi Bemeta. What's that called?
dị taa. Eze nke mere anyị ji gbakọọ n'ụbọchị taa. Ọ bụrụ na anyị enweghị ndụ, ọ bụrụ na anyị anọghị n'ala ndị dị ndụ, anyị enweghị ike ime ebe a. Anyị na-asị gị riwe otuto, nara ọjịja mma, nara mbuli aha elu niile n'aha Jizọs. Ndị nọ na mba niile na obodo niile, nwa obodo a gara na ha onye Igbo. N'awa nke ụmụnne anyị ọbụladị ndị si Edo, anyị amara na Awolo na-esi n'Edo ruo ebe a mana idutere ha n'udo. Papa anyị na-asị nara ekele n'aha Jizọs. Ndị si Ibadan idutere ha n'udo, anyị na-asị nara ekele n'aha Jizọs. Ọshun steeti, Ekiti steeti, Ogun steeti, wụladị anyị nwaanyị nọ na Lagos, Papa sọpụrụ ọjịja mmadụ aha gị nsọ n'aha Jizọs. Anyị na-ayọkwasa gị n'otu isiri duru ha bịa n'udo, otu aka ị ga-esi dulakwa ha n'otu n'otu. Anyị ga-akọntinu na-ekele gị kpamgbe n'aha Jizọs. Papa ịhụrụ anyị ji gbakọ n'ụbọchị nkịta, anyị na-asị gị bịa were ọnọdụ. Anyị akpọla onye isi anyị ekele dịrị gị, mana ọ gịnwa bụ onye isi ka ndị isi niile. Anyị na-asị gị bịa were ọnọdụ, bịa gbaa ndị isi oche anyị ume, bịa nọnyere Igbo Union. Ihe ọbụla anyị na-eme n'ụbọchị taa ka ọ bụ ihe a ga-eji cheta na-ebuli aha gị elu oge niile n'aha Jizọs. Ka anyị mekwanụ ka anyị wuru otu n'ihe a mere anyị Igbo, anyị mere na nwanne anyị ka anyị ji anabata nwanne anyị were otu obi mee ihe ọbụla anyị na-eme. Anyị na-asị otu anyị ga-esi ji otu obi mee ihe taa ka ọ bụrụ otu obi ahụ ga na-edu anyị siri taa gaa n'ihu n'aha Jizọs. Asị m onye si gị oche ya zere gburugburu ma niile ọ ga-adịrị na mma. Ndị eze niile bere ebe a okwu njide ego ga-eji ahụ ọ bụ anya kpe gburu ụzọ n'ihi na ọka na-efe mmiri agbagba ọgwụ. If the place is fruitful, you will find an eagle land there. In my shamed situation, please let's hand over this microphone to the chairman to do justice to the colonel. Mr. Chairman, sir. Igbo, kwenu! Igbo, kwenu! Igbo, get on! Igbo World Union. Igbo World Union. According to the one. Before I got lodge, I have been on okay. But I'm going to make a Abasanoke. I can't lose it. Then I will Bulu. And make a naked and there's a Nina and Lucy outside Lagos. When I'm not a Pazania now, as we can, I bedicare, I greet you. Naked and prof. Academy, naked Pazin, I will retired Inspector General of Assistant Inspector General of Police. Usebulem Kolebia and Chitania Esboma Fibu and only go to the morning on Abumba by your answer. So, Madam, you will see an eye. Then the coordinator Southwest, Nona Pelacan, no Hana Mifa, with this little group. Then Abayan Des. You is even a line around. Jello. Dan meche ka mmadụ na-agba ya wala ya ọjị ebe a anya by default na kenebo na ndị Igbo niile nọ United States of America, ndị Igbo nọ na Asia Conference, South Africa, Korea, Holland, Austria, Cameroon, Togo, Guinea-Bissau, Germany, Spain, Italy, obodo a niile na ndị nọ na Abuja n'ozi ije n'aha ndị Igbo World Union. Anyị na-asị ka Chineke na nnọnyere anyị atọ ọjị anyị atata ndụ tata ahụ ike. Enwere ebe ọbụla mkpa nna bụ onye ọbụla ka ọ na-atọ ọjị a n'ụbọchị taa, nke ụbọchị taa bụ ụbọchị ndị Igbo World Union. N'ihe ọbụla mbụ ebumnuche na ihe ọbụla mbụ maka ọdịmma obi n'obi, Chukwu ga-emezie n'aha Jizọs. Representative here, enyego ya ọjị ka ọwa o wee sị m waa n'afịa
unu fụrụ na be ewepụ n'ọfụ maka na onye anọbie ọya na-awa ọjị mana ebe ọ bụ na ọ nọrọ ya onye odunye wee sị m waa ikike aka nji wee na-asị Igbo na ọ ga-adịrị n'anyị mma Igbo ọ ga-adịrị n'anyị mma ihe ọma niile anyị bụ n'obi anyị ga-enweta ya ndị niile na-agba anyị mgbe ha na-eme n'efu maka na Chineke kere Igbo ọ ma ọnọdụ chere Igbo na ọnọdụ ahụ anyị ga-enweta na Naịjirịa n'aha Jizọs ihe niile a na-eme taa Igbo World Union na-akwụrụgo nlaghachi azụ adịghị ya wee sị na anyị ga-agwa ọjị ata ya atụtụ ogologo ndụ narị site n'aha Kraịst onye nwe anyị. He is the Baba Oodua General and he's representing Ghani. Okay, I've been told to ask you to come to the high. God bless you. It's a pleasure being here representing Otumba Gani Adams. As a matter of fact, this is the type of work we want in Nigeria. At least having ourselves in groups from our hometown, gathering together like this and discussing together. That's dialogue. And that is where you can get peace and love. We share things together. Now, I'm very happy that why I'm happy to be here representing Otumba Gani Adams. I'm from Ijebu, and all the shops that I inherited from my mother have been occupied by the Igbos. And since the time they were there, since the time they put my tenant there, at least 2 of them have given them advice and they took my advice. Buy land, build house. You belong to this town. And 2 of them have done that now. And that one of them, if possible now, they will contest for election. That is love. That is what we want. Igbos, Yorubas, Hausa, Igbo, we belong to Adam and Eve. One father, one mother. Thank you. First Bank is here. Are you here? Representatives of First Bank. First Bank, there they are. First Bank. Okay, you're welcome. Women leader Ogun State of this union. Women leader of this union in Ogun State. Ifeoma Nnaji. Ana m ekele ndị Igbo World Union nke pụtara iwu na aha English, na-ekele ndị chịkọbara ya. Ọ dị gbogbo mesịa ọ dị ka ọ nwụrụ anwụ, ndị mmadụ were je etetekwa n'ihe okunigwa wee na-aga n'ilu gita. So eji m ohere a na-asị ndị aja etutekwu ya welitekwa oke afa oke nzukọ a eji mara ndị Igbo gboo wee gaba n'ilu na Chukwu ya gọziga n'aha Jizọs.
mgbe a gwara m na m ga-abụcha ma ajụ m ọ gịnị kedu ihe ọ bụ kedu ihe onye ji bụ mmụnwa olesi nsogbu adọ na ọmụnwa ahụize Jehova webiri akpọ oge m bịa n'anya kedu ebumnuche nzukọ ọnụ a bụ nzukọ chịkọtara Igbo niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ iche wee bụ na ife ji akpọ ogo abụ maka ọdịmma mmụnwa na nke nwa maka ọdịmma nwa afọ Igbo niile ebe onye ahụ maka iwebata ife mmepe n'ala Igbo maka ichekwa ndị Igbo ebe onye Igbo ahụ maka ịtụkọrịta ala ọnụ welu kwanye anyị Igbo gbaa gburugburu iwenecha anya sayensị na mma abịa na ọ dị ife ala dị mma ịkwado so wee na-akọwa etu esi eme ya na-eme ya n'egwuregwu na-enwe ọṅụ na-ekwu ukwe na-abụ abụ na Chineke otuto Chukwu ya eme amụrụ si etu a na-aga n'aha Jizọs and ebumnuche eji gbakọbapụ ya wee na-ewube nke Lagos nke South West tata na slọta ka nke South West ga-ebiri ọkụ mwube dịka nnukwute ọkụ na ọkụ a bịara ịmụ taa ama anyụ anyị n'aha Jizọs ọ ga-esi etu a na-aba n'ebe dị iche iche n'ọnụọkụ ọbụla n'ogbe ọbụla n'obodo ọbụla ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ iche Achukwu emekwa ama etu esi akụ mmadụ na-akọwatara ha mkpa ọ dị ka Igbo bụrụ otu ka Igbo nwee nkwado ma kwadosie ike n'ife makarịsara onye Igbo ibe ya makarịsara ọdịmma anyị makarịsara mkpụrụ anyị n'ime Naịjirịa makarịsara etu ọ ga-esi dị afọ iri na-abịa abịa ohu afọ na-abịa abịa wee dịrị gaba akọ ife niile a ka m fụrụ ndị World Igbo Union na-enekwasị anya ma ọ bụrụ etu o si gbatakwuru taa na ọkedị maka echi kedụ maka ụmụ anyị gasị so wee na-enye nkwado na-asị ya bụ ozi ọma na mma eso gbasa ya n'aha Jizọs na mma eso na-abụ ya ndị Igbo ndị ọzọ asịnye nnukwu nzukọ a nkwado maka ife na-eme anyị ma ndị Igbo bụ ekwe Igbo World Union ọdụm ndị si ọha na eze ka ọ bụ a na-asị nke ha dakpọ mba maọbụ ọdụ ndị aka ike nke ka a na-asị nke ha dakpọ mba ọ ndị Igbo ezo na-asị nke ha dakpọ mba ọ nzukọ ọbụla ndị Igbo fibere n'ụdị ọbụla ọ bụrụ ha ife na-eweta udo na-eweta ọganihu aka Igbo ọbụla kwesịrị ịdị n'ime ya so nghọta m abụghị na ndị ahụ ji adakpọ n'ọka ka fancha na-aga nke weta ife dị mma nwanne ya kwado ya nke mebe ọfụma anyị cha kwado ya so tata ndị Igbo World Union na-eme ọfụma and anyị ga-akwado ha wee na-asịsị Chineke mere anyị cha gbakọọ ọkachasị ndị si ebe tere aka ebe dị anya ndị eze gasị na ndị otu anyị abụrụ ndị eze si ebe tere aka were bịa Chineke du n'aha onye ọbụla n'aha Jizọs ana m ekele ụdalụ
meji ohere a pụrụ iche na-ekele eze nna achị ala Lagos steeti eze Mkpume si ya biko nnọọ na-abịala eze nna achịkọta Igbo niile gbaa gburugburu n'ala Oyo steeti onye eze m ana m enye gị ekele pụrụ iche na ọlụ ọma gị niile na-alụ na ndị Igbo si gị gaa n'ihu nna anyị were ohere a na-ekele eze nna ahụrụ ihe ọma ndị Igbo na oke ha ma mfu na mbọ niile ọ na-agba n'ala Edo steeti onye eze m ga-adị biri ikwe eze ndewo jiri ohere a na-ekele eze Ogun steeti na-asị onye eze ị bịara anyị biri ikwe eji m ohere a na-ekele nna anyị ugwu nwoke ihe Igbo ndị mma mmere n'ụbọchị taa o ji dịka o wepụtara obi ya niile wee kwadosie nwunye ya ike si agawa n'ihu nke mbụ nna anyị ukwu nọ n'etiti anyị Chief Johnson nwoke pụrụ ihu na-eme ọnụ ube nwanne ọ na-agba ọsọ mgbe mmadụ gbagara ọsọ n'uwe ojii gbaruo n'ọkwa AIG na-ama n'ihe ọwụ n'etiti anyị taa sekuriti niile nọ n'obodo a adị sure of na ọkụ ama akọ mmadụ n'ihe ọ nọ hịa amasị na nye ekele pụrụ iche n'ụzọ ọzọ bụkwa na ekele ọzọ mpụgbara iche na mkwado niile ọ kwadoga Igbo World Union rute n'ụbọchị taa na mmemme a niile jiri ohere a na-asị Otumba, you're welcome. In fact, we are so glad having you in our midst. I can remember the day you came to us to discuss the issues concerning the Igbos and the Oduduwa People's Congress. It was a success, proving that what Igbo World Union is fighting is bringing ourselves together and uniting ourselves together in one vision and one wisdom and one vision and one spirit. And in that case, for you being in our midst today is to prove that that vision is there. The promise you people made that day, that from today, that the Igbos and Yoruba have come to be one. And then I believe for you being in the midst today shows that we'll have the future hope in the name of Jesus. You are welcome once again. And we will the Igbo Basara Igbo World Union. Bikonu, no Bacha, preach when you want to get here and grow chair. Iya wuli the men and doge no Bachita, HF now Boche, Igbo World Union Weroke, Nala Southwest. Bikonu, and Nagunu, and Vida Parafiaro, ye would tell you what I don't say who Bachita, Maria Nagunu, Kachaman. Nwere okwu mbọ na-ekwu n'ihi na ọ dịghị mfe nwa amadi ya ịrapụ ihe niile n'ụbọchị taa ịga n'ihe ndị oyibo na-akpọ schedule ihe o nwere o ruru 15 nwa amadi ya nọ n'etiti anyị taa we have the president as founder nke pụtara n'otu ọ nọ n'etiti a ndị ala Abia steeti nọ ebe a Anambra steeti nọ ebe a Enugu State, never. Delta State, never. Ebonyi State, never. Imo State, never. River State, never. Onyeka Nyebubia, Nanyubu, the chairman of the occasion today, Anasigoga Dregema. Nani Nibo Dro Regesiga no Bochita, happy Indios of Wesike Sumogesega Weboso, Niganona, Otundibo World Union, no Bochita. Anasichine Kenna, Ochahin on the Yana Chekota. I am preaching on Walile, I got Sriga Chikanka. Chicha Mega no way hand the boat at Onyoso, Utoga Chinagari Hunaya Jesus. Iboina would to be the I to Umun Neja Chikotomaha. I to Umun Neja Manawaneha. I to Nenya one Naka. Eba one Abagi, Ibo Union, Naza, Eberaha. Okay. Agawala niru odiseke wanaha mpotarano wesise kotu ahụ nlazi azọ ma ajụjụ wee wụrụ n'ụbọchị taa kedu ihe mere otu ahụ ya bụ Igbo Union ga-eji wee lụọ ọgụ niile alụrụ wee zọta steeti niile azụrụ n'ala Igbo zọta ihe niile pụrụ iche nwe ihe ọma n'ala Igbo ọwụ Igbo Union ihe mere na were edere hazie
nọrọ n'obodo oyibo mana ihe o ji wee dịka ọmara ọbịarada zazie nku n'ụbọchị taa nke bịara awụ na akpọrọzi ya Igbo World Union nwụ na-enweghị obodo ndị Igbo na-anọghị n'ụbọchị taa nwanne ọbụla gafere Ọstra ọkpọkọta nwanne ya niile tupu gị na-ama ihe na-emenụ ụmụnne niile n'obodo a niile anọ na n'Ọstra a na-akpọkọtabụ ị gaa na USA onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na South Africa onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Malaysia onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Korea onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Ọsta ị gaa onye ngawa ọgbọrọ nwanne ya na Germany na Asia countries ọ ya mere anyị ji wee lee ya sị ọ ga-adị mma ka anyị nyekọta na mmiri ka ọ bụ ụfụfụ eji wee sị aga hazi otu ahụ n'ihi na ọ bụrụ ịchọ iji ihe nọ n'ala asị gị chọọ ya ewi ihe ndị Igbo ji wee bido ihe ndị Igbo ji wee lụọ ọgụ ahụ ihe ndị Igbo ji wee too ịhụnanya ahụ bụ Igbo Union. Igbo kulitenu n'oge akara aka erugo oge eji ama nwanne oge eji enwe ịhụnanya ka anyị bido n'ụta chụwa na-eru ojii n'ihi na ọ dịzị ka chi ọ na-eji ihe ndị Igbo n'Igbo bụzi ndị asụsụ ha na-anwụ anwụ n'Igbo bụzi ndị ejimeji anyị na-eme ihere n'Igbo bụzi ndị ga-abata n'ụlọ ha taa ihe nne na nna na-asụ ụmụaka bụ oyibo enwezigoro onye ọbụla na-agbanwe ya okwu Igbo enwezigoro onye ọbụla na-enwe ịhụnanya ebe ọnụụlọ ndị iche iche na asụsụ anyị na-eji mara anyị ọ bụ ya bụ ihe ndị Igbo World Union na-esi n'ụbọchị taa na anyị ga-elebe ya anya ka ewepụta asụsụ Igbo ka ewepụta ejimeji Igbo ihe na-eji wee mara Igbo ka ọ bụrụ ihe ga na-aga n'iru Igbo World Union wee gaa n'iru wee were agalaba niile wee jikọta obodo niile nọ n'ofesi wee si na ebe onye n'ofesi afọ niile onye ọbụla gbara bịa United States of America a na-eme Congress ma ọ bụrụ na eruteghị ala Igbo enwere ka ọ dị abụ na ego ole a na-emefu n'ịbịa Congress na US bụ na mara na anyị na-agbara ndị obodo oyibo ego o mere ọ dịzie ka ụmụ anyị ndị nọ n'obodo oyibo ihe a na-agbado ozi bụ mgbe ọbụla na-aga ime Congress were ohere ahụ oge a na-agha ga-ama na ndị Igbo nwere ejimeji a na-eji emechie Congress edokwe ya banyezi na aka ndị oyibo na-akpọ ejimara mbusut n'ụbọchị taa anyị wee sị na ọ ga-adị mana iwere n'ala Igbo Igbo World Union na-eyiwere agalaba niile n'ala Igbo wee gbaa gburugburu Igbo niile anyị sị ọ ga-adị mma na kwara ụzọ iche Igbo World Union banyere obodo a na-akpọ Niger steeti wee yiwe obodo otu a na Niger steeti banye Abuja wee yiwe na Abuja wee sị na ọ ga-adị mma ka abanye na South West n'ihi na ozi adịghị ga-agba ọsọ wee gbagharịa n'oge na-adịghị anya n'ihi na ihe anyị ma na nwa na anyị bịara ikunye obodo ọbụla anyị gara anyị wee bata na ya ala Ogun steeti bịa yiwe Igbo World Union anyị lere anya sọ ya dị mma ka anyị gbapụrụ ọsọ n'egbughị oge anyị bara n'ala Ọyọ steeti ga-eyiwe Igbo World Union anyị gbapụrụ ọsọ gaba n'ala Edo steeti ka ga-eyiwe Igbo World Union anyị gbara ọsọ jere n'ala Ọshụ steeti jee yiwe Igbo World Union anyị gbapụkwara ọsọ jere n'ala Ondo steeti jee yiwe Igbo World Union the South West Igbo World Union agazore gburugburu ajụjụ wee bụrụ kedu ihe a na-ekwu okwu ya n'ụbọchị taa eyiwere Igbo World Union na Lagos steeti na-erubeghị abalị ole na ole nke bụ mgbe a gara n'ihu the chairman na Lagos steeti nke a ga-etinye ha ugo n'ụbọchị taa ga-emekwe kụrụ mmara na ofu bụrụ ihe ahụ na o metere na-erubeghị ofu ọnwa na Igbo World Union enwere skuulu ndị Igbo na Lagos steeti taa ọ bụrụ nne ya ya ọ bụ na Igbo World Union nwere ike nweta skuulu na United States of America na Texas nweta skuulu na France nweta skuulu na Spain nweta skuulu na South Africa biko unu mara na Igbo World Union nwere ihe a na-agba mbọ ka Igbo nwa aha na ọ dịzi ka asị na aha anyị ga-efu mara ịsa m ka anya ma mfu onye kpekpere ka oke ndị Igbo mweela azụ ọwụ ihe Igbo World Union na-azọ oke anya ma nakwara azụ n'aha Jizọs ịchịkọta ya ọnụ biko na ọ bụrụ na anyị gaba n'iru chi ga-eji chi ga-abụ n'igbu ya keke pụtanụ n'igwe onye ọbụla mara na Igbo World Union awụla agalaba na-enwere aha na ihe anyị na-arịọ n'ụbọchị taa bụ na onye ọbụla anyịkọta mamịrị ka ọ bụ ọfụfụ were ohere na-asị na Chineke na nkere igwe nke ụwa nrọpụtara ka aha Igbo World Union na-asị wepụta rọpụta ka ebumnuche niile si na-aga ihe a na-ekele Chineke na n'ụzọ niile pụrụ iche taa sị ọ ga-echebe ndị Igbo World Union Igbo World Union Igbo World Union maka ọdịmma ndị Igbo gwanụ Igbo kelenu Igbo kelenu
Address by Professor Okunamiri on the occasion, on today's occasion. I wish to recall that before the Civil War, that's Nigerian Civil War, there was a very strong, powerful, and vocal union called the Igbo Union. That was an umbrella organization of all the Igbo-speaking areas of Nigeria. The Igbos then, and even now, were and are the most visible, most significant, and most ardent believer in the concept of a united Nigeria. The Igbos are so massively scattered within the geographical confines of the Federal Republic of Nigeria, and they invested substantially in the economies and business life of other geopolitical zones. There is almost no village in Nigeria where the Igbo man does not live and contribute his quota to Nigeria's economic output. Wherever the Igbos settle, they build their own homes, believing in the adage, our old saying, that they also carry the banner of Christianity and their culture along with them as they traverse the nations in search of greener pastures. As a result, the greater portion of the wealth of the Igbos is domiciled in diaspora. The problem here is that the Igbos end up developing the other geopolitical zones, but leaving the ancestral home undeveloped. In spite of their unalloyed commitment to the building of one strong, indivisible country called Nigeria, the Igbos have remained politically marginalized. This notwithstanding, the Igbos have continued to believe and hope in the unity of Nigeria. It is certain that the Civil War and some unwholesome conditioning during the Civil War had mortally wounded the Igbo psyche and distorted our worldview. Those sterling qualities that identified us as a people of divine providence and favor are now being sacrificed on the altar of selfishness and self-aggrandizement. The Igbo World Union has therefore come to facilitate contacts and to promote cultural interaction and understanding among the Igbo. The objective of the Igbo World Union is to work for the peace and progress of Igbos and their families, wherever they live on this planet we call Earth. And that was why when Buruburu was making his speech, there was almost he mentioned every country of the world where you find the Igbo man. To accomplish this, the Igbo World Union shall, 1, promote the spirit of togetherness and brotherhood among the Igbos and their families through social and cultural interactions. 2, serve as the umbrella organization under which the Igbo man, woman, and even children may come together in achieving the common goal of understanding and self-help. 3, keep alive each guidance in the art of strategic thinking so as to develop a robust strategic plan for the Igbo nation. Something has to happen, and that must be
very urgent to protect our unborn children from perpetual death. We must now arise and revise the ties that make us out as a culturally lobotomized and disfigured, politically marginalized and disfranchised, economically disadvantaged and displaced, educationally stranded and socially alienated people. We need committed leaders to show us the way. Buruburu, you have heard what I said. It is time to also define what the Igbos want in Nigeria in terms of development and power sharing. So with this is food for thought for every one of us. Igbo